Abum onye nuai, onye kambo nua. Abum onye master prophet nechere mechichomai. Abum onye nuai, onye kambo nua. Abum onye amụma Yahuwa nechere mechichomai. Abum onye n'ụwa, onye kambo n'ụwa. Abum onye master prophet nechere mechichomai. Abum onye n'ụwa, onye kambo n'ụwa. Abum onye master prophet nechere echichomai. Onye n'ụwa, onye kambo n'ụwa. Abum onye master prophet nechere mechichomai. Abum onye n'ụwa, onye kambo n'ụwa. Abum onye every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Master prophet onye amụma Biafra. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme. Onye amụma Yahuwa the great ya. The difference is clear. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma.
Onyamuma Yahuwah, the great seer, iyi kwuru na-eme, okorobịa dị mma. Master prophet, aka na-agwọ ọrịa, iyi kwuru na-eme. Udo. Mama. This is the Master Prophet, Young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rafatna. Ekelene m unu ndị Igbo, ya dịkwara unu na mma n'ụbọchị taa. Ya dịkwara unu na mma. Nke onye na-eme ya dịrị ya na mma. Ekelene m unu ebe ọbụla unu nọ, ya dịkwara unu na mma. Ekelene m Chukwu ndị Igbo gbakwutere na mgbe anyị nọ na nsogbu. Nna nna anyị ha n'ala Igbo gbakwutere na Chukwu mgbe ha nọ na nsogbu. Chukwu enye anyị udo, mmụọ nọ na Anambra na-akpọ udo. Chukwu enye anyị ekwensu, mmụọ a na-eji aga ọgụ, mmụọ na-atụ mgbere ahịa. Chukwu enye anyị igbeka ala. Chukwu enye anyị nne m Chukwu. Chukwu enye anyị anyanwụ na eze elu. Chukwu enye anyị ọta mmiri. Chukwu enye anyị Nworie Owere. Chukwu enye anyị arụsị Ọkịja. Chukwu enye anyị ogugu, nye anyị udo. Chukwu enye anyị mmụọ niile nọ n'ala Igbo. Chukwu enye anyị nneka ụbọchị. Chukwu enye anyị igbeka ala. Chukwu enye anyị mmụọ kara aka kajara akaja ji chọọ anyị mma. Anyị ekpe nkwa, kpee Chukwu, nna nna anyị ha ekpe Chukwu nkwa na ha ga na-akpọ Chukwu, na ha ga na-ewere aha Chukwu na-etinye n'aha nwa ha. Onye mere n'ala Igbo eji nwee Chidebere, Chibụzọ, Chidimma, Chidera, Chinedu, Chinalụ, Chichetara. Anyị enwe n'aha ndị bifo ndị ọcha eburu botu bịa n'ala anyị. Anyị enwe na Chibụzọ, anyị enwe na Chukwu, anyị enwe na ekwensu, anyị enwe na mmụọ ndị nọ n'ala Igbo tupu ndị ọcha abịa n'ala anyị. Mma Supreme Commander of the Indigenous People of Biafra, Nnamdi Ezebiro, mma ya onye ụmụ ihe ụmụ Chukwu, ụmụ ihe ụmụ Chukwu. Anyị enwene ahụ Chukwu, anyị enwene eri, anyị enwene idu, anyị enwene ihe ndị before ndị ọcha buru arụ Jesus Christ, that idiot buru arụ Virgin Mary, that apụna ashawo nwaanyị hapụrụ di ya soro an idiot lagoro n'eluigwe. Anyị enwene mami wọta, anyị enwene Nworie, anyị enwene ogbugbu, anyị enwene Njaba, anyị enwene eke ide mmiri, anyị enwene mmụọ niile nọ na Anambra kara aka kajara akaja. Before those idiots ebutere n'anya ụchụ. Ọwụ naanị na ha butere n'anya ụchụ, nna nna anyị ha ekpere wuru ụchụ. Ọ na ha gbuge nna nna anyị ha. Onye na-ekpeghị ha ekpetere na-ewu oye. Ndị ụjọ
ekpere. Ihe awụ ihe mere ni. Jee gba nne gị. Today, they are waking the one na akụzi nne gị ihe. Nne gị mụrụ gịnị? Nne gị tụrụ ime gị. Nna gị tụmara nne gị ime na-agwa gị. Ọwụ ihe niile ka nne gị na nna gị ga-akọrọ na gị. Ihe awụ ihe they are waking the one of the Biafran people na-akọwara na gị. Ihe nne gị maka nne gị eriri eri. Nna gị wụ onye eriri eri. Ha kpọrọ gị jee tii gị na-arụ Catholic Church, Christianity. Gị na-akpọ onye ọcha, an idiot that never existed. That never existed. Idiot, according to King James, say na ọ na-ara nwoke. Na that idiot ya kọrọ akụkọ ya na-ara nwoke. Na ya na onwe ewu King James na-ara nwoke. Na ya na onwe ewu King James na-akpọ nne ya. Na ya na onwe ewu King James na-akpọkwa ntune. Are you not an idiot? Are you not useless idiots? They are waking the one na-ekwu okwu. An idiot chọrọ ka gị enwe disagreement. Iwe gị wụ why m ga-eji akpọ gị idiot? Ele ihe iji mata na akpọrọ m gị idiot ma ga awụghị idiot. Ya wụrụ onye ketere n'ụra mkpọma mmadụ idiot. Ọ ga-asị hey nwanne gbamaghị ya. Ihe ahụ ị na-ekwu gbamaghị. But ya wụrụ na ọwụ idiot ka m na-ekwu. Idiot ahụ ga-amata na ọ ya na ọwụ ewu dị ka ya na ọwụ ike ọkụkọ dị ka ya ka m na-agwa. Ile anya na bank akaụntụ gị ego ka nkọ akọrọtaba. But you an idiot. Maka eriri egburu nna gị ha. Rie nna gị ọrụ. Rie an idiot so dị ka gị na-eri gị ọrụ na-eje. And then nwere possibility na a ga-eri ọpara gị ọrụ. A ga-erikwa ọpara ya ọrụ. Are you not an idiot? Are you not an idiot? Are you not stupid? Are you not ihe na-eji? Ya wụrụ na iwe ewu ewere gị kwa aja. Even ewere gị asa ewu je kwa aja. Aja ha ga-awụ ọkụ. Are you not an idiot? Iwụrụ atụ ewere gị je kwa aja. Mmụọ aga na aja. Chukwu aga na aja. Because iwu an idiot. Why m ga-eji akpọ gị idiot? Ele ihe iji mata na akpọrọ m gị idiot? Maka iwu an idiot. Iwu useful efulefu. Yes, ị dọmara ego na bank gị. Yeah, ị nwere ndị enyi gị nwaanyị. Ị nwere eke. Ị na-ega aga. Ị na-efe efe. Na-abata. But you an idiot. Ma a ga-agwa onye akpara akpa na akpara ya akpa. Ụmụnna ya lawa. Ya esoro ha laa. Ije na Kembaka. That bastard. Ọ ga na-akụrụ gị aka. Ije na Ebuka Obi. That idiot. Ọ ga na-akụrụ gị aka. But mụ na onwe m ga-agwa gị na iwu an idiot. Ele ihe ị ga-eme. Gbagodu m ihe ị ga-eme. Ị ga-eme gịnị? Ị ga-akpọpụ m na Chukwu. Representịrị m Chukwu. Ị ga-akpọpụ m na ndị mmiri. Awụ m onye mmiri. Eji m ọfọ mmiri. Ele ihe ị ga-eme. Ịwa na idiot. N'ụbọchị taa, o nwere ihe arụ m chọrọ ikwu na-eme n'ala Igbo. Enwebe onye kwuru ihe mbụ. Enwebe onye nọ n'ala Igbo pụtara na esi na ya wụ a spiritual leader or a religious person pụtara na kwuo ya n'ala Igbo. Ndị Igbo gerenụ ntị. Ọ ihe ọjọọ jọrọ njọ na nwoke na nwaanyị onye Igbo mụrụ nwa nwoke mụrụ nwa nwaanyị ga-ewere ya si ya je shie fada. Ọwa arụ kachachi arụ n'ala Igbo. Ndị mere ihe ni mgbe anyị na-ama Chukwu gbaghara na ha. Onye ọzọ mere ihe n'ala Igbo na this 2024, 25, 26 ọwa arụ. Mgbe ahụ anyị chere emere na ihe etu Chukwu.
no chukwu ka ha sacrifice nwa ha. Imagine ga amụọ nwa nwoke ọpara gị si na ọpara gị aga amụta nwa, ga amụọ ada na ada gị aga aje lụọ di mụtara na di ya nwa. Ọwa arụ na mmadụ ga-ewere nwa ya ọhụrụ n'anya jejie chụọ aja. Ya bụrụ na iji ya chụọ na aja tu chukwu, but chukwu a na aja eji mmadụ chụọ. Ya bụrụ na iwere na-eje chụọ na ekwensu a na aja eji mmadụ chụọ. Ya bụrụ na iwere na-eje chụọ na nwaorie ma ogbugbu ma udo, anaghị na aja eji mmadụ chụọ. But ihe ọjọọ kachasị ọjọọ na iwere na nwa gị ọpara gị ofu nwa gị si ya amụtakwala nwa, were ya jee nye ndị gburu nna nna gị so that ka their religion continue, na ka ọrụ eriri gị continue na-aga. It is an abomination. Onye ọjọọ. Ịma ihe ndị all these Catholic priests na reverend sisters na gabiga na ndụ ha. Number 1 wụ na agaghị enwe nwaanyị, agaghị enwe di, ha jọsụrụ gbọtọrọ. Ndị fada na ndị sista ndị ọzọ eji ha na-agbarago okoso mother ele na-akpọ ya mother superior na fada superior eji ụmụ Igbo na-agbara okoso na Catholic Church. Ndị Igbo teteno. Christianity warụ, Jesus Christ warụ. Mgbe anyị che na chukwu ka emere na ihe, anyị ajọsụ lefu anya. Ugbu anyị amatala na ọwụhụ chukwu nọ ndị ọcha ka emere na. Ile anya o nwere ihe m posturu na page m yesterday. The Council of Chalcedon. The Council of Chalcedon. Ihe wụcha aha ndị ọcha change n'ihe wụ Turkey. These places ima ha hapụrụ ha ebe ha nọ na-arịbata n'Africa, na-arịbata na-apụta. So enwere ka emere na Council of Nicaea, ndị wụchakwa na Turkey, but all different temple or different region. But the Council of Chalcedon in 18 Kamara in a mistake. Council of Chalcedon in 451 AD. 451 AD. AD means Anno Domini, before our Lord. Before our Lord. Anno Domini means AD. Any place in AD, meaning Anno Domini. That means before our Lord. So before their Lord, they created Christianity. Now, ile anya ị ga-ahụ the letter of Pope Leo. Ihe awụ Pope si na Christianity wụ ihe ha ji na-eri ọrụ. Ile anya dị ị ga-ahụ to the Flavian, the bishop. Ihe awụ Flavian, this family wunde create this religion from the beginning. So this Pope na aṅụrịga n'isi na ha ejile Christianity jikpa ego. Ihe ewu ndị zukọtara in 451 AD. Adị ha 355 gather together. And mana na-agwa gị 355 ga-eche na Pope ma ndị ojii ma ndị ọcha mba. Ihe ewu ndị Italian. Country niile ha kọnkara. Country niile ha kọnkara, ha edomecha representative, political representative, military representative, and now religious representative. Nye wotu ha jiji dome.
ihu here edere statement declaration of faith. Declaration of faith mean gịnị? No ihe ha ekpekọtara na ha ga-eme. That means ndị mmadụ gbakọrọ ha sị lekwe ihe anyị ga-eme, lekwe otu ihe ga-eji adị. Ịghọtara? Ihe omenini ihe declaration of faith wu lekwe ihe anyị ga-eme, lekwe otu ihe ga-eji adị. Ile anya ihe ha sị ha because of their meeting now they had 318 clergymen that came together and agreed to create this religion. 318 clergymen. And I say clergymen get your ma priest. Here military men. I'm a jiggy to prove here. Look here. Look here. We decree that those who have been once joined the rank of the clergy or have become monks are not to depart on their military service. I mean again. That means in the army, in a position, religious position, should not depart from their military ranks. Here we had their memorandum. Number 7, memorandum. So, meaning so that in the soldiers, post, maybe I give a general, Nambise, Tayana, and he was a mighty man, he conquered the Mbise kingdom. Game o king, a meziegi an ambassador, or I say an ambassador in that place, or maybe traditional ambassador, or a religious ambassador. So, but or or maybe I just work in a position neziegi ki as a civilian, but in one army. Asking do not leave your military service. So that means here na chikowa wana a general na Rome, emene bishop, because of connection here. Apota ya na Igbo, or a general in the army, but talking around as bishop, but talk on army. So, what am I trying to say? I want you to go and read that declaration or click the Council of Chalcedon or the Council of Nicaea. And when the Council of Nicaea and the Council of Chalcedon. But in case the damaging to Christianity, in case help room na here put today, name evidence. Yeah, a lot of evidence. But in can make sure na him put the authentic with this Council of Chalcedon. Now 318 in the Rome military generals back together agree. Lekwe ihe anyị ga-eme na anyị ga-eme appoint this man a na-akpọ Jesus no the son of God no wuke n'ihe ndị anyị discuss and give God the letter e quote ha na ha nwere opposition ndị si na mba na ihe ha wụ eziokwu. But number 1 person who the Flavian no nga ahụ wụ onye bidoro ihe, onye family e bidoro ihe for years. And this bishop, this guy mentioned wuru pope. He was a bishop before, but obechabia wo pope. Oh ya wonye Pope Leo the 10th. Oh ya wonye push get were the perspective of the Flavians. Remember, the Flavians created Christianity. The Flavians created the religion in the Middle East. Religion na turn on the Middle East. They created it with the Rome. Now ha amen agree. Now Jesus will half man, no half woman. Now ha na emo oppose the other opposition no na Jesus will na
a human being. My dear brothers and sisters, go and study the Council of Chalcedon on my page. What am I trying to say today? And my address to ndị Igbo, because this video I got it too long, or aga m cut ya were 2-3 minutes maria ya were niye tụsachie ya n'ala Igbo. Onye Igbo ọbụla nwoke ma nwaanyị na-eje na Catholic Church were n'ọpara ya o were ada ya nyefee etu ndị ọcha, that person is an idiot. Inyege ihe etu Chukwu, ihe inyege ewu ndị Rome bịara bịa gbuo nna gị, and ị chọrọ ka job ha riri n'ala Igbo ka ọ continue na-aga. Achọghị m ka that job continue na-aga, achọrọ m ka ọ kwụsị. All these reverend fathers and reverend sisters, they are, I know some of them on IPOB, but I'm sorry, they are an agent of the slave masters. Some of them with a good heart. Some of them but original, they are an agent of the slave masters. Because the slave masters on Imambo. Ha chiri igbu Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, ndị Rome, ndị Vatican chiri igbu ya. Ha si hello otu Nnamdi Kanu ga-eji destroy Christianity na Biafran land. Ha na plot with Tony Nnadi ka ha je gbuo Nnamdi Kanu. My dear brother, religion wa arụ ga-ala n'ala Igbo. So enwe any man or any woman kpọrọ na nwa ya jeji chụọ aja to Catholic Church, were nwa gị nwoke si na nwa gị nwoke a ga-alụ nwaanyị mụta nwa, were nwa gị nwaanyị si na nwa gị nwaanyị a ga-alụ di mụta nwa, ọwa arụ n'ala Igbo. Arụ ga-ala n'ala Igbo. Anyị ekwesịghị ịdị na-ekpụrụ nwa anyị na-enye ndị ọcha zuru anyị oshi, ndị ọcha gburu nna anyị ha, ndị ọcha destroy ala anyị, ndị ọcha butere n'anya arụ, ihe ọjọọ n'ala Igbo, and ihe ọjọọ na ga-akwụsị. Maka Jesus Christ has nothing to do with Chukwu. Virgin Mary has nothing to do with Chukwu. Ihe ndị ọcha ji rie anyị ọrụ, ji brainwash anyị. And because of in the past, anyị nwe ha na working the one, anyị nwe onye hụrụ ụzọ, anyị nwe onye hụrụ the behind of the parent tapa. Anyị na-agụ ihe ndị ọcha gwara nna anyị ha. Anyị na-agụ ihe ndị ọcha gwara ndị priest na-agụ naanị ihe ndị Rome chọrọ ka ha gwa anyị. Ghana that statement also now this doctrine must be teach all around the world. So my brothers and sisters, this here Christianity na how this idiot, that pastor here, that preacher here, you know Malielu na preach on the Flabian creator here. Gwa ya pastor si Chineke kpọọ that pastor ọkụ. Gwa those reverends si Chineke kpọọ ha ọkụ. They are agents of the slave masters. I don't care man on IPOB man. Ha resign from being a Catholic priest. Most of the sisters in Romaka. Some you get me ha three me hair weapon one. Ha three me hair bone one. Ha three me hair bone one. But in the working priest here, we don't work everywhere. All this idiot on a different land. And which I everywhere. Now Zohana Labeke. Ne jin ne would brain on an akam. Some in the Reverend Father when a one carrier monarchy June 1. So today, I won't hear guys say, go the Council of Chalcedon. Ghana my page down. Here. Cooperate the name. Google go the information. Check here now. Subject number 7. Now here mega had today to create religion. Now today, now 300 and these people are gathered and Hanina signed a document that Hage pay in here the Flabian Ukru. And for that they are creating this religion, unquote, Leyenga, Owumpuriye, Ononga. This agreement stated, we have accepted and agreed statement of religion. So
because of ihe mmadụ 380 ndị ọcha onye ji create a religion. So a creating here na Jesus say Apostle Paul je create a religion. Created here. So je gba that idiot a na-akpọ Mbaka na Biafran land. Je gba that bastard a na-akpọ Mechara Fancha Mbaka na Ebuka Obi, see her that they are a disgrace to Ali Igbo. Because they create that their bastard, that their bullshit Jesus or the Flabians and other 18 useless efulefu. At least nde obana mahe menwehu 300 of those 300 individuals. Mahe ebu madu each one ebururu ha 1,000. Because here ex-generals nde buru buo on den okwa. Because gije agha merie na agha ga-elo enye gị position. Ihe m na-ekwu eziokwu. But ndị Igbo laikere onye ga-atụrụ ha achị. Ndị Igbo laikere ka somebody bịa gwa ha sị ha na ga-enwuo enye gị ala eze ebe ị ga-edururu nwoke onye ọcha na nne ya bịa na-echi gị ara. Are you not an idiot? Gị gaa n'eluigwe gị na-aṅụ ara Virgin Mary. You are useless idiot. That idiot a na-akpọ Virgin Mary doesn't existed. That bastard a na-akpọ Jesus ga-akpọ gị ntụni never existed. That bastard a na-akpọ the God of the Bible, that idiot never existed. Ndị created King Bishop Pope Leo and the Flabians and 318 others created this bullshit ndị Igbo na-eji anwụ na-akpọ Jesus. Isi onye Igbo were Jesus ọ hapụ IPOB, ọ ga-ahapụ inwere onwe ndị Igbo were Jesus. Ịjụọ onye Igbo wụ onye IPOB shi ya, ị chọrọ Jesus ka ị chọrọ ndị Igbo nwere onwe? Ọ ga-asị ndị Igbo nwere onwe can go to hell, ka ya soro Jesus lagoro n'eluigwe. Ndị idiot, ndị efulefu eriri eri. And most of them na-ekwu ihe agaghị apụta ka ha gere m. Ha hụrụ ana na subject m chọrọ discuss, ha agbachie ntị ha because achọghị ịnụ eziokwu. Achọghị ịnụ eziokwu. Achọghị ka obi ha taa ụta na nne ha hụrụ n'anya na nna ha hụrụ n'anya deceive ha. Well, ka mmehie otu oge ya atọ gị ụtọ, nna gị deceive gị, nne gị deceive gị, ha hụrụ gị n'anya, but nne gị were deceived. But today, you have the opportunity not to deceive your children, because Diggy were pastor, because Diggy were reverend. So each of you deceive nwa gị ka nwa gị soro age the slave masters. Now, are you not an idiot? Are you not a bastard? Ele bastard kage, ele an idiot kage manelu wa. Na eriri nne gị ọrụ. Ịchọkwa ka erie ngị ọrụ. Ịchọkwa ka erie nwa gị ọrụ. Ịchọkwa ka erie generation gị ọrụ. Are you not useless idiot? Are you not useless efulefu? Chineke, ala Igbo na-agbaghara. Go and check the Council of Chalcedon. Council of Chalcedon. Council of Chalcedon. I say here. Learn here. Number 7. We decree that those who have been once joined the rank of clergy or have become monk are not to depart on their military service. Oh, sorry, I'm not moving it. Sorry. Not to depart on their military service. Or for their solemn office. Those who dare do this and do not respect to return to what. Oh, Chineke nde buona nde. Chai. My dear brothers and sisters, you need to go and read this thing.
Go and read it. Nde burani ebu. Because we don't have an awakened one. It is a shame. People without an awakened one. Because aga na-eduru gị ka onye ishi na-aga. Ndị eriri eri, onye eriri eri na-akpọrọ ndị eriri eri, they are going to be useless idiots. Ị hụrụ otu eji create your religion? Oh, Master Prophet, it doesn't matter. Whatever you say, I believe in Jesus. I go na Jesus. Ị ga-anwụkwa na Jesus. Chineke akpọ gị ọkụ. Anyị idiot ka gị ga-anwụ na Jesus. Chineke akpọ gị ọkụ. Gị nwụọ efulefu dị ka gịnị? Gị meghe anya gị gaa hụ na nna gị ha. Asị gị iwu ewu maka Master Prophet ya nwoke ndị wanụ gbara gị na ndị riri gị ọrụ gajụ. Ma mi nwata ewere mmiri pịawa idiot dị ka gị anya. Ekwensu ewere ụtalị pịa efulefu dị ka gịnị because ị geghị ntị. Because ihe mere ndị Igbo anyị ji like Jesus wụ agaghị anọ na Jesus nọ na arụ na-ebu mmadụ. Agaghị anọ na Jesus na-eme ihe dị iche iche. Maka Jesus ha ga-egbu. All these people onye na-akpọ omechara fancha. Agwaghị ụmụ ole ha nwere. Agwaghị ụmụ ole ha nwere abroad. You will not believe it. But agama akpọ anyone aha. Ọ dị nga ha akpọpụ m elu ikpe. Ndị niile, all these priests and pastors nọ na Biafran land. Agwaghị ụmụ those reverend fathers nọ na Biafran land. Agwaghị ụmụ ole ha mụrụ. Ndị na-achọghị ịmụ nwa. Agwaghị ụmụ nwaanyị ole ha tụmụrụ ime. Si ya jee wọpụ ya. You will not believe it. Ndị sista agwaghị ugboro ole ha shiri ime. Ha ime ha ewọpụ ya. Ha ime ha ewọpụ ya. Ha ime ha ewọpụ ya. Agwaghị, you will not believe it. And ihe ewu ihe nne aga m ebele m because nna ha tinye ha na that position. Ele otu ị ga-eji mụọ nwa gị ga-esi na nwa gị aga amụta nwa. Iche na imegere na Chukwu. But ugbu a ozighị Chukwu ka a na-emere na ozi ndị ọcha riri idiot dị ka gị ọrụ. Ị na-akpọ nne m idiot. Mkpọ nne gị idiot ị ga-eme gịnị? Well, akpọga m nne gị idiot. Ọ gị na onwe gị ka m na-akpọ idiot. Because nne gị enweghị Facebook. Nna gị enweghị Facebook. Nne gị na nna gị maybe enweghị internet. Maybe enweghị the ability to watch the Master Prophet. Maybe enweghị the ability to watch the Awakened One. Maybe enweghị the ability to Google and search. Aga m akpọ ha idiot. Because of isi awọ ha. Because of na eriri ha eri. Aga m akparị ha. But onye idiot dị ka gịnị nwere YouTube, nwere internet, nwere Instagram, nwere na your time, hours na-ege that idiot a na-akpọ mechara fancha Ebuka Obian Mbaka. Iberibe gị enwe ihe eji eme. Gị wụrụ ewu ejighị chụọ aja. Onweghị mmụọ ga-ana aja ahụ. It is useless idiot. Ndị Igbo bilitenụ mmiri eriene nnọ bilitenụ ka anyị laghachite tu Chukwu. Ka anyị laghachite tu Chukwu na ndị mbụ na ndị egede. Ka anyị laghachite tu Kamala ọzụzụ. Ka anyị laghachite tu Amadioha ọzụzụ. Ka anyị laghachite tu Nnem Chukwu. Ka anyị laghachite tu Igbekala. Ka anyị laghachite tu Nnekọbọchị. Ka ekwensu na mmụọ ndị ọzọ kara aka Chukwu nyere anyị ka o ferụ arụ zoro anyị. Anyị esoro ihe ndị ọcha domere n'anyị. Ịhụ onye pastor ị na-agagharị, you don't understand things of one idiot dere name Master Prophet. You don't understand things of the spirit. You are an idiot. I have been operating in that thing greater than your father, greater than your pastor.
biko egekwala ihe m kwuru. Jee lee ihe m tinye na peji m, Council of Chalcedon. Maka achọghị Google go the whole document. The document ka nkọ. Enwere ndị highlightri pam ga ahụ na because of anyị na this 318 people assign an agreement, and before this Pope joined to that meeting, or send the message to Flavian onye na sponsor ihe niile. The Pope will just domenga as Pope, but onwere ndị na-akọrọ ya nkwa, ndị nnukwu mmanwụ na-akọrọ ya nkwa. Yeah, what agreement ordering send the to the Flavian before he came to meeting. Runga ndị mege ha oppose na Jesus awụhụ a human being, na Jesus awụhụ a God, na Jesus awụhụ half man half God. Ha eliminate the person. They eliminated that person. They got the document. They eliminated that person and they threatened no onye they challenge this. No go an anatomy was something wona aga abanishige and abanishige henye decree agbagoko say confess ya kpere ni ya ni kwuru gi kpere mgbo agbanogoko already onukwa na this document. So umunne putano na Catholic Church, putano na Jesus Christ, putano na Christianity. Stand down firmly. Push on these teachings. Push on this understanding. Goga. I need a log him more before I log on now. None days if you know na log on now. But all look him more. Ihe na alọ ọgụ ime mmụọ because a na-ebu ụzọ were mmụọ na-aga ọgụ before ga emeri ọgụ. Ịgbara aka onye ha ala aka n'anyị. Ọgụ ime mmụọ wụ ka mmụọ n'ala anyị mata na anyị amara n'onwe. So ihe ọbụla anyị mere ihe na-agara n'anyị nke ọma. Ndị Igbo mara n'onwe jelenu ihe Pope Leo the 10th kwuru na this business Jesus Christ emene ha ba ọgaranya. And finally Pope Leo the 10th na the Flavians a na-ekwu okwu ya mere agree in 450 something AD. They met in Chalcedon in Turkey. Na temple no na Turkey. Nga ahụ ka ha nọ ha create this Christianity. Ndị Igbo biliteno. Stop listening to Mbaka. 451 AD. 451 AD. Anno Domino AD. Anno Domino before our Lord. Onye AD meaning. Ndị Igbo tetenu n'ụra. Bilitenu. Christianity warụ. Arụ ga-ala n'ala anyị. Christianity warụ. Arụ ga-ala n'ala Igbo. Biko onye ọbụla tweet enu deni mana Igbo mana English na Christianity warụ ọ na arụ ga-ala n'ala Igbo. Jee gbanụ ebe ọbụla ịhụrụ ọ dị ndị na-asị na ha wụ man servant gbanụ ha na ihe warụ. Mmadụ mụrụ ọpara si na ọpara ga-aga amụta nwa. Ọ gịnị mere iji igbupụ ihe amụ? Ọpara ga-anọrọ na stress ga-amụ ada si na ada ga-aga alụ di. Ada ga-anọ na stress ejie na-agba okoso. Mother Teresa ejie na-agba okoso. Ndị fada eji ha na-agba okoso. And asheri ihe ya wụrụ na inyere ihe rubbish efulefu onye ọcha na-akpọ ntụnụ na ị were na ọpana gị jee nye anyị judge ihe ọwụhụ ihe ihere ya wụrụ na all these reverend fathers
and Reverend sisters mana truly na this Christianity will ihe efu. That means they will have sacrificed and have for nothing. No one did you. Some of them are miserable because they understood. Most of them, 80% understood that their parents made a mistake, but they are there already, and their working one is telling them, if you have the boldness to come out, pota. Inwe boldness pota na Catholic Church. In non ala bekee inwe boldness. Inwe na akwụkwọ ebe no pota lụrụ di. Nnọkwa na Nigeria ọwụ na Igbo n'ozu inwe n'ego pota je lụrụ di lụrụ nwanyị. Christianity wa arụ. Catholic Church wa arụ. Arụ kwụsị n'ala Igbo. Ekele na m ya dụrụ na mma. Ekwuge m ihe ka m ji kọtọ oge. Ekwuge m ihe ka m ji kọtọ onye ọbụla. Enwere some ndị IPOB ewu priest, reverend fathers and reverend sisters. I preach in here adịghị na easy, but somebody have to do it. Again, nwere na somebody a ga-akpọ aha ọjọọ ma sị ka ya wụrụ mam kpọmanụ m nsogbu anọ. Somebody have to say this. Asọkọta onye eze ekpuru nkata gwa ya ụka. Ihe awụ isiokwu ka research ya. Kanụnta mere m introduce some uri ndị a na-agụ agụ peacock. From there na-akpọzi uri Igbo n'ụlọ m since January. Uri Igbo ka m na-akpọzi n'ụlọ m. Warrior and ndị ọzọ ọlara iche na ndị ọzọ. Egege m Ọsadebe, ama m na Ọsadebe eriene ya ọrụ ya na-eto onye ọbụla sọpụrụ Jizọs Kraịst. Kamgbe ahụ m akwụsị ige Ọsadebe. Ọrụ eriri ihe to the highest place n'ala Igbo. Ndị eze anyị nọ n'ala Igbo ha na-anya chaplet na-akpagharị. Eriri ha niile ọrụ. Jee n'ala nna gị were ọjị na otu oke ishawo. Ihe bụ ụzọ kpụrụ okpu ya domenala n'aha nna na nwa na mmụọ nsọ Jizọs Kraịst. Ọ ga-akpọ nna nna ya. Ọ ga-akpọ ndị mbụ na ndị egede. Arụ nọ n'ala Igbo. Ọ ga-etake time. Were ọjị jee nye otu onye anyị ji ọtụkpụrụ onwe onye dibịa. Ọ ga-akpọ n'afọ nna na nwa na mmụọ nsọ. Ọ ga-akpọ Jizọs because they want to belong. Onye chọrọ ka akpọ ya ụgwụ. Onye chọrọ ka akpọ ya aha ọjọọ. Kpọmanụ m nsogbu anọ. But one day, my name, people will remember me in Biafran land. And thousands and thousands and thousands of years to come, people will talk about me. Ndewo na ya dụrụ na mma. Ndewo. The purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great ya, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah,
the great seer, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the great seer. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Biafra spiritual leader, the awakened one, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, Master Prophet, aka na-agwọ ọrịa, ihe kwuru na-eme. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, Master Prophet, onye amụma Biafra, anyị sokwa gị n'azụ. Okorobịa dị mma, onye amụma Yahuwah, the great seer, ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah.